akpọla ma agbala a na-abụ olumahana mania anyị abata ozugbo n'ịkwalite omenala na ndụ ọma ndị Igbo na-ebi. Ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ karaka akara 100.9 ya bụ na Solid FM ebe a ka anyị gwere ebe a ka isi anụ anyị. Ana m asị akwụkwọ nụ mana ọ na-agba alụ n'anwụ eri na ndo ebe ọ bụla ị nọ wee na achọ nke ị ga-eji wee mechapịọm asị m na ọ ga-adịrị gị na mma maka na aka aja na-ebute ọnụ mmanụ ya mere nke ọ bụla ị na-eme dị mma ọ ga-adịrịrị unu niile mma, ọkachasị ụmụ Igbo ndị kwere n'otu Chukwu Chineke ha sike ha, ndị kwere n'ọdịnala ha omenala ha, ọ ga-adịrị unu niile mma maka na ọ ya ka anyị na-ekwu na nke tata pụrụ iche maka na ewere m ụmụ Igbo ụmụ ichie ndị si na ọdịnala Igbo na a ga-edozirịrị ya na a ga-eme ya ọ bụrụ nke ụwa ga na eji anyị isi, ọkachasị ndị Igbo nwe ya nụ ndị Igbo Chineke kere ka a ga-eji n'anya isi ha egwu ego chinchim ebe a na-ejikwu ihe gbasara ọdịnala ka isi mara ya na a ga-ekpughere gị ịmụ ihe dịgasị anya maka na ọ na-agba oge ụfọdụ anyị si mmadụ si na ya bụ onye ọdịnala maọbụ onye omenala a sị na onye ahụ bụ ajọ mmadụ. Ụfọdụ ndị a sara isi ịma na ewo ndị kwere bute isi ha ebunye ya ndị a bịara abịa ewere nke Chineke tinyere n'ime wee sapụ ha isi wee tinyere ha adịgboroja n'ime nke ọbụla ekuziri gbasara obodo ha ọ bụziri nke ahụ nke ndị ọzọ sịrị ha ka ha na-ekwere ha agaghị ekwe nke dị n'obodo ha. Ọzọ dị ka ibe ya bụ na imirikiti n'ime ha bụ ndị ahụ na-abụ ndị bịara abịa ga-anọ ebe ha nọ na-akọ obodo ha ọnụ, kọọ ndị nna nna ha ọnụ, kọọ ndị ichie ha ọnụ, si na ha bụ ajọ mmadụ, ha nakwa n'obodo ha. Maka gịnị? Maka na ha chọrọ ka ha lesi ha omenala nke ha, ndị ahụ wee kwe. Ọ bụ ndị a bụ ndị anyị na-ekwu na ha sara isi, ha furu efu. Mana ekele dị Chineke na ndị Igbo na ha anaghachite wee na-abịa ewere nke ha na-abịa eme omenala ha n'ụzọ dị mma. Ị nwere ike ikiri ihe niile nke anyị na-eme n'ije na Kpakpando TV nke nọ na YouTube, ikiribe ya. Ọ bụ Tochukwu Tobel na-ebuba ya ebe a ụwa niile wee na-ekiri ya. Ugbu akwa ọ bụrụ na ị nọ na Facebook, ị nwere ike ịfụ anyị wee soro wee na-atịnye ọnụ nke gị. Ana m ekene ụmụ Igbo niile, ndị odozi ọdịnala niile na mba ụwa ọbụla ebe ọbụla unu ana masị na ọ ga-adịrịrị unu niile mma maka na mụ na Ifeanyị Egwu na Kanachukwu nọ ebe a ma ọ ga na-akọwa ya, mana nke na-atọgbu m atọgbu bụ lọlọ biko ka m buru ụzọ kene lọlọ kenere anyị ndị Igbo. Igbo ndị ọma ekene m unu, Igbo mụrụ m. Ịma ihe m ji ekene lọlọ m na ọ na-abụ anyị chọọ ime ihe mmụọ, chọọ ego mmụọ na ihe ndị ọzọ, agaghị afụzi nwaanyị ga-agọsiri anyị ndị mmụọ ndị ga-abịa mere anyị mụ ihe mmụọ maka na asa anaghị isi. Mana ekene dị Chineke na lọlọ abatago, anyị chọzi ikpere Chineke ego mmụọ o soro anyị mee ihe a. Ifeanyị biko kere ndị Igbo. Igbo nwe m ekene m unu, agaziere unu dịrị unu na mma. Kanachukwu Ifeanyị Egwu. Ọ dị maka Kanachukwu. Ọkwa Kanachukwu? Kenechukwu. O Kenechukwu ewe ihe a ọ dị mma. Kenechukwu. Igbo nwe m ekene m unu. Ọ ga-adịrị unu niile mma. Ifeanyị nke mbụ bụ na ewere ụmụ otu dịgasị anya ewere pụtagoro ihe ịkwalite ọdịnala Igbo. Tupu anyị na-abanye n'ebe ahụ, ekwuo maka ọdịnala n'obi nke gị, ịbụ nwa ntorobịa mana ọ na-anụ gị ọkụ n'obi gbasara ihe ọdịnala a. Kedu ka esi fụ ọdịnala Igbo ka anyị bidogoro ebe a? Daalụ nwanne m. Ọdịnala Igbo a na-ekwu maka ya bụ ihe nna nna anyị ha gosiri anyị, ya bụ dịka nkụ edebere anyị ka o yere anyị nri, maka asị na nkụ dị na mba na-eri mba nri. Ọ niile ya na mba ụwa everybody nwere otu ha si wee biri na ana nke ha, and o nwere ihe gị na anaghị ekwekọnata iwe enwe ike si n'ọnụ gị nwe ana enye gị certificate of occupant gasị n'ogere nwa bekee na-akpọ, mana enwezi natural ebe Chineke si gị nọrọ. So tupu ị na-eme ihe ọbụla ị ga-amagodo ka ana ahụ si wee dị. Nna anyị ha wee sị anyị, nwa m na-ekwe ụzọ nekwa nke dị n'ana, mmadụ ka ị ga-esi mee ya na-edebegoro nga ụzọ. So ọ dị n'ana ahụ ka anyị bịara kịta
ka ekwukwa maka ya maka na ndị mmadụ che na ihe nkịtị. Ọ dị mma. Kenechukwu dịka ọ dị mma tupu m aga n'ebe Kenechukwu nọ lọlọ ịbụ nwaanyị imirikiti n'ime ụmụ nwaanyị anyị n'ala Igbo nọ n'ebe ọnụ ka ebe a na-akwụ aka na-abụ nke ọzọ nke asị na abụ otutu mana anyị sị na ọdịnala ga-adịrịrị. Gịnị mere iji kwesịrị n'ọdịnala ike? Bụ ndị ọma ekenekwa m ụlọ ọzọ dịka aha si dị na aha kọwara onwe ya ọ dị ya n'ala n'ihe anyị na-achọ n'ukenu na ọdịnala ọdịnala dịka usoro esi ebi ndụ. Ịma n'ụwa nwere usoro esi ịma ha egwu mmiri ịbanye na mmiri orie gị ọ sara mbara ozo ha ezo. Ọdịnala bụ usoro ndị Igbo ji ebi ndụ ka ọ ga-abụ nwa afọ Igbo soro usoro a dị ya nso usoro dị ya n'ime. Ọ bụkwa na onwe ebe ọzọ ọ dị ala a na-ekwukwe bụ mmadụ ọ dị gị n'ime isoro usoro a ịpụọ ndụ isi na ala bụ mmadụ ọfụma ala bụ mmadụ ọnya bụ afọ nkwọ eke orie na afọ bụ ike dị n'ala. Ya bụ na ihe a ka anyị negasichara anya wee hụ na mmiri abago n'opi ụgbọgụrụ n'ụzọ dị iche iche. Ọ kachasị ebe ndị nne ụmụ nwaanyị nọ ha na-agbaziri omenala ọsọ nke na-akpatazi ụmụ anyị na-abụzi efulefu. Ị ga-afụ onye gụsị akwụkwọ jide akpụkpụ satifiketi onwe ha ọlụ na-alụ ọ na-ewute. Ọ ihe a ka anyị negasiri anya wee sị mba na-enwekwu n'ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ na anyị ga-anachi azụ jee bido n'isi mmiri bido ebido hapụ kene ihe ndị dịgo na ihe ndị ọzọ ndị obodo ndị ọzọ kpakọsigoro ka anyị nachigodo na nke anyị ebido wee kwawa ya bụ ụzọ. Ọ ya bụ ihe njikwa wee sị na anyị ga-abịa tinye ọnụ n'okwu a. Ọ dị ma ife anyị ọdịnala maka na ka ụfọdụ si kọwasịa ịmụ ihe a niile ihe ọbụla dị ojii ihe ọbụla gba ọdịnala enwere na-afụta ya ka ajọ ihe. Ndị a na-abịa asa ndị be anyị isi butere omenala ha bata enweghị ihe ha na-emegide n'ala Igbo bụ nke nna nna ha mere ha na-asị na ọ dị mma. Ọ bụ eziokwu? Ihe a bụ eziokwu. Ndị mma agwa gị ihe kpatara ya o ji eme otu a maka na ịmụ ife ọjọọ gba ahụ ọrụ omenala ọdịnala Igbo amaka ọtọka mana ọghọtazi ndị ọgba kịta aghọtaghọ ọnya ka ha ji agbara ya bụ ọdịnala ọsọ mana ọrụ ma ekwuwe ọdịnala abụrụ ihe ọjọọ biko dịka nwanne nwaanyị si gwa gị na ọ dị ya n'ala ka ọ dị n'elu ka ọ dị n'ala maka bekee si as above so below. So ka esi efiuzu enu na ana ka edebere anyị n'ọdịnala ahụ so ọ bụghị ya a na-agbara ọsọ ọ isi ka a sara ndị mmadụ ha bụ echekwa na ọya a na-agbara ọsọ. Ewe ihe kwuru tọmụtọ nke ukwuu maka na ewe isi na ajọ ihe gbaa afọ ọrụ omenala ewe ndị na-eche na omenala na ihe niile bụ ọjọọ bụ omenala Igbo mana ọmụọ na omume ọ maka na Igbo ekweghị nghọta ọ bụ na ọtụ Igbo ma na omume ka a na-ekwu maka ndị omume a si n'umegide o si n'ime obi n'ime mmụọ maka ịbụ ahụ ihe ahụ ị na-achọ isi na Chukwu ma ọ bụ God ma ya ọbụla ọ ngị nwa so n'ime mmụọ gị ahụ ihe mebi ha na n'ime nwa obele enwego nsogbu. Ị na-ekwu na enweghị Chukwu ọzọ nọ n'eluigwe? Ọ Chukwu bụ mmadụ na mmadụ ịdị anụ Igbo a na-asụ ebe ahụ Chukwu ị nwere ukwu enwere ihe churu echu so ị na-edi clean ya ewere mmụọ ọzọ na ị na-ekwu na ewere mmụọ ọzọ. Ndị Igbo si na ajọ mmụọ bụ ajọ mmadụ ezigbo mmụọ bụ ezigbo mmadụ na inyobe ajọ mmụọ ka ife ihe dị n'ime na mmadụ ka ihe afụ efere na onye kekwanụ mmadụ kere onwe ọ bụrụ na ike eke ka ị na-ekwu ikechi ekechi ka ike asụsụ Igbo ka anyị na-asụ ike ihe ewe ihe a na-akpọ ikepụta ihe ewe ihe a na-akpọ ike ihe ike ihe jiri ụdọ kesie ya ike mana ewe ihe mana asụsụ ikepụta ihe imepụta ihe ọfụ ikewa ihe maọbụ ikechi ihe ike asụsụ miri emi ikepụta ihe ewe ihe gasị na ikere ihe a eke na Chukwu okike onye okike onye na-eke ka o si adị ọ pụta onye gị nke gị onye gị nke gị onye gị nke gị onye gị nke gị onye yere mmadụ
mmadụ nakwa gị n'ike ị na-anụ maka na iji oyibo echiche ka iche na ike ife wu create ọ bụrụ echiche ife abụghị create ife ike ife ịda nọ ikewa ya ewere m nke m ma ikechie ya eburu ya naba enwerozi ike ọzọ a na-ekwu maka okike bụ gịnị? Okike bụ to divide. Okike Ikewa ihe nyawa okike na ihe na-enwere ofu onye ka m na-achọ ịkọwara gị. E nwere onye ga-apụta ọ sị na ya bidoro na mbụ keta ihe a wee rụba ihe pụtara ihe pụtara yawa kee ndị a kee ndị a kee ndị a kee ndị a e nwere ndị dị iche iche n'ụwa ndị ojii na ndị ọcha e nwere ndị kegasịrị ha ebe ha nọ kedu onye kewara ha ebe ha nọ ụwa ị nwere otu ụwa si akpa agwa ị ya aghọta ihe gbasara ihe dị ojii ọ bụ ya bụ ijigoro echiche ndị ọcha chọọ ịkọwa nke a Igbo ka m chọrọ ịgwa gị ile na otu ụwa si akpa agwa ka m gwara gị maka echọrọ m ije n'ihe gbasara ọcha na oji ikwu na ọcha bụ ihe chapụrụ achapụ it has been expelled from the house maka na ọchago ị na-anya jee n'ukwu osisi natural principle nke a na-agwa gị ihe ị ga-afụ ite anya gị na-abụ eziokwu dị bụ ndụ jee n'ukwu osisi kịta oloma mebi example ịfụ nke achaghị acha ọ nọ n'ụlọ nọdụ ọfụma mana ife ana nke chara acha nnụnụ ya bịa tụọ ya maọbụ na ọdana na gị nwa were taa ma ọ na ọdana n'ebe ahụ bido ile ule so na ihe chara acha is expelled from the house achụpụ gị n'ụlọ so mana ndị be anyị dịtụ na anyị ji bekee sistem ahụ ị na-ekwu na akụziri anyị were echi uche anyị ichekwa na oji bụ ihe ọjọọ mana chijie na ị na-eje di na anasị ka izu ike so oji bụ ebe a na-ezu ike ị na-erest mana ọcha bụ the problem ife ọ na-anwụcha ha na chifu ha na everybody amapụta agbagharị bachọba ya eri ya ebe niile mana chiji lọlọ ka anyị wee na-abịa ewe ihe a na-asị na mmadụ na-efe ndị nna nna anyị hafere ya afere ewe ihe a na-efe ha na-agọ mmụọ gọkwuo ewere ka mmadụ ọkwa mana a na-anọ ụwa ikwere na a na-anọ ụwa ikwere na nke a ọ bụrụ na a na-efe kedu n'uche nke gị na ọdịnala kedu ihe ndị ọdịnala na-efe ka ikwe na ọdịnala anaghị efe enweghị ihe ha kwesịrị ịga na-efe maka na ụfọdụ jee na be dibịa ekere gị nke a mere gị ajọ ihe ijiri ya na-eme ajọ ihe dị iche iche ewe ihe ndị Igbo gịwa batara dị n'ọdịnala kedu ihe ndị Igbo na-efe daalụkwa ikwube okwu ofufe ịma na ebe a ka esi wee sachacha ndị be anyị isi maka na asaghị isi ruo tata ya tago ihe ahụ onye dibịa maalụ bụ ihe maalụ kama na nyanwa ewerugo nke ya kpaba ego ndị Igbo enwerọkwanụ ihe a ga-asị gị na a na-efe efe kama na ihe a bụ ihe edotere edote bụ usoro ihe ọ ga-abụ ịhụ ọ bụ na ịhụ ọ bụ na esighị Jizọs gosi gị ma mmakwa iwetaba ihe mba ahụ ihe m na-ekwu bụ ndị nna nna anyị ha na-efe ewe ife a na-efe eji were asụsụ ahụ a na-efe mmụọ na-agọ mmụọ apụta eje mee ewe ebe a na-anọ n'efe ya dịka ndị na-agụ anị ije na anị kpee kpọkwuo chikere gị kpọkwuo ofe ofufe oge ụfọdụ a na-enyekwa achụkwa ma aja mgbe na-asị gị ị na-esi na mmadụ ka maka na dịka isi ekwu ugbu a na mmadụ bụ chi mmadụ ka a na-efe ka Chukwu okike kere mmadụ mmụọ ịma na ihe anyị na-akọwa ị na-akọwa ya dịka onwere ebe ọzọ ọ dị nọ ka mmadụ ịhapụ onwe ya pụwa n'iro ọkụ ya bụ ofufe anyị na-ekwu okwu ya mmadụ ịhapụ onwe ya na ịmakwa na iwere aka gị rụọ ọrụ ịrụta ihe ị ga-eri ma na itinye uche chee ka ọ ga-esi dị gị na mma iwee fụ ụzọ wee wole ụkwụ gị na-abụ gaba na ya bụ ụzọ ifu n'ụzọ akọ ga-abụkwa ịlụwa ihe a ọ dị gị na mma ịhapụ ya wee chebezie nya ama m ka anyị esikọwa anya bụ ihe mara wee mebi nebezie ọ dị n'osisi fụrụ afụ ịhụ na ihe a bụ osisi a dị ụmụ ozi ọ dị ụzọ ihe na-abụ
o nwee ike ọ bụrụ na o nwee ozi etinye n'osisi ahụ bụ ihe ọ ga-abụ ine anya akọwa iwe ghọta wee were aka gị rụpụta ihe ị ga-eri. Ọ bụghị nọọ ka ịchịsa aka na ụkwụ. Ndị nna nna anyị efeghị ihe ofufe. Ihe a bụ nghọtafe na ihe mmadụ amaghị na a na-asị gị alụsị apịlapị asị gị na edobere ya na ihe ahụ bụ ozi ọ mmadụ rụrụ ya. Ọ dị mma, efe anyị enwe ihe chọrọ itinye. Chọrọ itinye ọnụ n'ihe gbasara ofufe a maka na ndị Igbo si na onye fee eze Eze ya. O nwere ihe a na-akpọ ofe eji ebufe ụtara, nwoke ihe a na-akpọ ofeke. Nwanne onye ka nchịkọwara gị mmadụ dịka ume ịpụgo ome achara ya adịrịrị anya eti ha achara ji aha gbagbuo onwe gbagbuo ji ọzọ n'akụkụ. Ebe ka ome si pụta tupu ọ bụrụ achara. Gezi Amadioha nọ na ji ije ahụ. Ihe Amadioha jegidere ije jegide ije transformation ka ndị bekee na-akpa mana achọrọ m ije na bekee. Ọ dịkwa isi gị na Chukwu mụrụ nwa ya bịakwa ịzọ gị n'ọnya ụkọ Chukwu ahakwa si gị na esi n'ime onye nke a wepụta onye wepụta onye gata m chọrọ m ijebe ebe ahụ. But ihe na-achọ ịgwa gị bụ na ihe gbasara ofufe ndị Igbo ji n'oge mara ya ga-ejizo n'ime asụsụ ahụ mara na mmadụ ifuru n'elu ụwa kịta nwere ebe o si wefu ụzọ. So ịpụgo mmadụ bụ mmadụ ịfụrụ na mmadụ mba ọbọkọ mmadụ ka ọ bụ ụnụ na-achọzie ije na vileji gị na-arịcha anya otu vileji gị dị ma na ịbụ ha mmadụ ndị na-arụ plen azabeghị mmadụ ọ bụrụ gị nwa pịtọ na-apịtọsị na vileji. Gịnị ka ọ bụ mmandu mana leave it to another day. Anyị na-ekwu maka ofeke mmandu ka a na-akọwa ofeke. So ofeke bụ ihe gbasara ofufe a ka anyị na-ekwu. Ofeke apụgo achọrọ ịkpọchi ya ya azụ maka ofe pụgo ewee nye gịnị ofufe cross over back to this line. Ofeke gịnị bụ ofeke? Ofeke bụ onye amaghọnụ na-ekego niile nke ekike ụkwa ya bụ onye nzuzu. Ofeke amaghị ọmụghọ mgbe eji kọọ ọmụghọ mgbe eji lee na mana achọrọ m itinye na nzuzu mmiri nke mana ofeke bụ onye amaghị ihe ọ na-eme ọmụghọ mgbe eji lee. Ihe na-ekwu ihe m chọrọ ịghọta ofeke bụ onye a na-enye ofufe ịmana dịka lọlọ si kọwa enweghị ihe dị iche na ndị a bịara ịsa isi na ihe m na-akọ ugbu a maka na ha si na enweghị chi ọzọ na ihe ọbụla i mere na dịka ije na ebe a ndị be anyị na-aga anịm ihe ndị ọzọ asị gị na ọ baghị uru imebe ụdị ihe ndị otu a. Ihe m na-ajụ na asịzi na nna nna anyị ha zuzuru ezu na ha bụ ofeke. Ịgọ anyị na-ekwu ndị nna nna anyị ihe ha niile ha mere onwere onye ha fere ha bilivu na ọgụ nwa Chukwu ahụ ị na-achọ maka onye ka ji besị gị waa ọjị. In the beginning there was darkness. Ewe dibịa mgbe ochie ịma bụ ezigbo dibịa n'oge gboo. Na-enwere dibịa ezigbo dibịa na-agbata ngwa ihe dịka mgbọrọgwụ na mkpa akwụkwọ jiri ya na-agwọ ndị dibịa bụ na ọ dị ala ka ị na-ekwu maka ya na ọwụrụ ụtọ. Ndị dibịa ọrụ dibịa abụghị maka mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Dibịa ntinye n'oyibo ka ekpe common understanding nwere ike kpee psychologist. The focus maka ndị be anyị mana dibịa ọ maka ndị be anyị ji eche uche maka ajụjụ ị na-ajụ gosiri na ọkịsị dibịa abụghị maka ije gwụrụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-afịkọsị na-akọsị. Gịnị ka ọ bụ? Dibịa bụ maka ihe na-abịa abịa ọ gwa gị di abịa onda ya afụ maka echi gwa gị na-ekpe hazie onwe gị taa hazie onwe gị and ihe anụ nwaanyị agwa gị based on ajụjụ ọ jụrụ gị ma na ije kịta ọjụọ gị kedu afa gị kedu mgbe a mụrụ gị kedu nsogbu gị. Ọzi na ndị kịta na-eme ajụchazie gị enyi na-asị gị na nna gị na nna gị na vileji na ọnya na-achụ gị mana ewepụ ya na ndị ahụ ndị kwesịrị ije kọwara ihe ha echee ihe tụọ gị kii ị mara ihe ị ga-eme ka ndụ gị gaba. Ndị ji mkpa akwụkwọ na mgbọrọgwụ agwọ ndị mmadụ gịnị ka a na-akpọ? Diala. Ndị na-akọwa ihe miri emi gịnị ka a na-akpọ? Ihe dị na mmụọ ka ị maghị enweghịkwa mmụọ. Ọ gwara eze mmụọ ewere ọgọ mmụọ onye ka ga-asị na ewere ọgọ mmụọ. Ị na-asị na ndị nna nna anyị ha na-ekwubi ya anyị mụtara ya ha na-ekwuzili anyị na ha mere ọ gị nwa na ahụtafe dị ịgọ mmụọ. Ịgọ mmụọ dịkwa ka ịgọ ọgọ. Enwere ihe bụ ịgọ ọgọ nwee ihe bụ ịgọ mmụọ. Ịgọ dị n'ụdị na ewe ka ihe mmadụ ga-esi mee gị ihe ịgọ ka anyị na-ekwu ewe ka ihe ga-esi mee isi ịgọba
na ọ bụrụkwa gị mere enwe ka ihe esi mee ị na-ekwupụta nkwupụta n'ọnụ gị ịgọ ikpe ire ka agụgọ ka ị na-ekwu agụgọ na ịgọ dị iche ịgọ n'ọnụ gị na-ekwupụta n'ọnụ gị ọ ya asụsụ Igbo lọlọ ịchọ itinye ọnụ ka enwere ndị chọgasịrị itinye ọnụ n'okwu a karịrị maka ọdịnala anyị dịka isi na-ekwu ya ịgọ ịnwekwa ike kpọọ ya ịgọ ịgọ dị iche ya ka na-ekwu ịgọ ha ncha bụ okwu Igbo bụ na asị n'ọnụ n'okwu ịma mana akwakọkwa ụkwala ofu ka ọ bụ ha bụkwa na a sị gị ịgọ mmụọ sikwa gị ịgọ ọgọ sikwa gị ịgọ na ọbụ ọmụ mere ọkwa ịma na ihe a niile bụ ofu okwu ka ọ na-atụpe gịnị bụ okwu ahụ nya ijikọ ofu ihe maka mgbe ị na-agọ na-asị na ọbụghị gị na-eme ihe a ị na-eji dịka ị na-achị ịzọpụta onwe gị nya ị na-achị ijikọkwa mmụọ ahụ nọ n'iro na-achị ịgwa gị n'ime gị ihe ime hụ ị na-achị ịzọpụta ka ijikọkwa onwe gị na mmụọ nke na ịmakwa ihe ị na-ekwu na ọbụghị iwe kwubezi okwu ịgọ ọgọ onye ọzọ si ilo bịa gọlụ n'ụlọ nwa gị ma ọ nụrụ chekwa ka anyị na-abịakwa iwe kwubezi okwu ịgọ mmụọ ịgọ dị iche okwu ịgọ mmụọ makwa na mmụọ a dị n'ime gị ọkwa ịma mmụọ a dị n'ime gị ị na-achọ ijikọ ụdị mmadụ gị na ụdị mmụọ gị ka ihe a na-asị gị ezi omume o nweghị ihe ọzọ ya bụ ihe na-akọwa ya ka o ji abụrụ onye ajọ mmadụ ada agụ ọfọ onye ajọ mmadụ enweghị ike ịga ọfọ ree onye ahụ nwee ọ na-eme na nkịtị ya bụ na mmadụ wee ike ikwu ka anyị were ya ebe a mmadụ wee ike ikwu okwu ya bụ ịgọ mmụọ gọọ ọfọ ịgọpụta kwupụta ole ome dịka o si kwuo ka ọ ga-esi mee ebe ọ bụ na ị na-ekwu na ewero n'ọgịwa bụ mmadụ ga-eme ya na ewero mmụọ ọzọ n'ebe ọbụla ka ihe anyị kwupụta ga-esi mee mmadụ bụ mmụọ anyị nọ n'elu ya ọgịma na-abịa sị ga na gbara m aka ebe na osisi gbara m aka ebe ịma na omume gị ka a na-agwa gị maka ya ajụjụ m jụrụ bụ ị na-ajụ ka o si eme onye na-enweghị ihe obo onwe ihe ọ na-akwafu ka njikwa ajụjụ ihe m na-ajụ ntị ị na-ajụ ka ọ ga-esi mepụta ihe isi mmadụ chọọ ịma na-ewe ihe bụ ikpe ekpere na ịga ọfọ ha niile dịtụrụ mmadụ pụta ugbu a ihe karịa okwube n'ime obi ya n'ime mmụọ kwupụtebe nekwa ihe a chọrọ dịka ịga ọfọ anyị na-ekwu onye ọjọọ ọgọ ọfọ o metara ojiri isi ya bụrụ mana ọgọcha ọfọ a si anị gbara m aka ebe ihe a gbara m aka ebe otu anyị chọrọ ịpụ ọ bụrụ onye na-ele afịa ka anyị lee afịa zụta ezigbo ego mee ihe dịgasị mma ma ọ bụ ewere onye ahụ na-adịghị ka o si n'ute ọya wee kunie ihe a bụ ihe ọ ga-agọcha n'ọfọ ọ bụ mmadụ ahụ gọrọ ya ga-emekwara ya onwe ebe chi ahụ na mmekwe onye kwe bụ mmadụ onye bụ mmadụ cherenụ onye bụ mmadụ onye kwe chi ya ekwe onye ahụ kwe kedu onye ọzọ ga-ekwezi kedu onye ahụ bụ chi ahụ kedu ebe chi ahụ nọzi ebe isi na mmadụ ahụ bụ mmadụ ahụ ọ dị nnọọ ka mmadụ kwuo okwu isi ịgọrọ ọfọ si na ị na-eje afịa ka ọ dịrị gị na mma ọkwa gị ga-eje nya bụ afịa wee lụta nya bụ ihe wee dịrị ikwu onye na ọ na be gị ihe akọwala onwe n'ọkwa nka isi aghọta Igbo na ka isi eche echiche ikwu onye na ọ na be gị chịsa akwụkwọ n'aka biko ka ekoghị esi pụta onwe hụ ọ dị ma ihe ọzọ tupu anyị agbapụ ekwentị ka ndị maka na ndị chọrọ itinye ọnụ n'okwu maka ebe a nwanne nwaanyị si apụta n'ihe gbasarakwa ịgọ mmụọ na ikpe ekpere ị na-ekwu ndị be anyị adịghị aghọtazi dị asụsụ nwanne ịgọ mmụọ ma ịgọ ọfọ ma ịgọ ọjị ma ịgọ ọgọ onye ka ị na-agọjere ọfọ ahụ onye ka ị na-ekwu sọ gị ị na-agọ ọfọ kere onye ị na-agwa okwu ịma na mmụọ ga need is training constant
onye kpata ya mụọ nwa sị gị bute ya ụlọ akwụkwọ ka a na-akụ ya n'afọ ya n'isi oge ọbụla enwe nọmba ya awa afa ruo ihe anyị na-ekwu na-achọ ịgbara ọsọ nke ikwutegoro anyị na-ekwu kpọjọ nwata n'ụlọ akwụkwọ hapụgoro nke ahụ maka na oge anyị na-eto mgbe ịma maka ndị ụka ka ndị oge anyị na-eto ewe ka ndị be anyị ọkwa mana edemede na ihe niile ndị Igbo na-edebu ya na gboo tupu ndị ahụ ngwa ewere edemede mana ihe m na-ajụ bụ onye ahụ ị ga-apụta na-ekwuru ihe ahụ ị na-ekwu na enwere chi ọzọ. onye Igbo si gị na mmadụ bụ chi ibe ya ọsọkwa gị na mmadụ bụ chukwu ibe ya o mmadụ abụọkwa Chineke ibe ya nọ na mmadụ bụ chi ibe ya. Ya bụ ikwere na Chineke ka bụ Chineke. Ọrụ Igbo ka a sụrụ ebe a enwere ihe bụ Chineke nwee ihe bụ chi nwee ihe bụ chukwu andọ dị iche iche ka onye bụ Chineke ka onye bụ chukwu ka tupu anyị ihe na-egwu ife ọ bụrụ ihe na-egwu kedu ife bụ ọ bụrụ kedu onye bụ ọ bụrụ mmadụ si na mmadụ bụ chi. Yes mana chukwu na Chineke abụrụzi mmadụ na because ọ pụgo from ebe a na-ekwu. Ọ dị mma kọwara anyị Chineke. Chineke dị ihe na-abụ chi ahụ a na-ekwu maka ya wite eke nke o ji eke ike ahụ o ji eke anọ n'ime chukwu ihe niile ahụ from Amadioha ka o si na-abụ Igbo nwere complete nkọwa si from Amadioha mbido isi otu ezigbo nwee na mbido na-emerụ nke a mee nka otu a ka ọ dịkwa n'Igbo na mbido isi na Amadioha si otu aga pụta na chukwu si na chukwu gbadata na Chineke si na Chineke gbadata na Chizzy bụ gị nwa eji wetị gị na ya bọdị bụ temple of Amadioha. Ewe ihe a na-akpọ oke chi oke ịma na anyị na-akọ bụ chi onye na-enye oke. Otu a ị nọ ugbu a ndị nna nna ha mesịrị mee ihe niile wee debe iwu nke mbụ dịka esi amụ mmadụ bụ na ọkpara na oke ya bụ obi nna ya. Ndị ọrụ anụ gwara anyị nke ahụ biko enwere ihe bụ maka ndị diọkpara nna ya enweghịkwa n'oke diọkpara onye enweghịzi diọkpara onye nna ihe a bụ ntọala ị ga-agwa bụzi ntọala ndị nna ọgwa eche m na ọdịnala ka ị na-egwu unu na-aghọtafe niile anyị ga-agbapụ ekwentị ka ndị ọzọ wee tinye ọnụ n'okwu a maka ọ dịka lọlọ ị chọrọ itinye ọnụ na ya ka anyị gbapụzi ekwentị ka anyị n'ọnụ ndị mmadụ okwu akwụkwọ mmadụ ome n'afọ. Ọ dị mma enwe ndị na-ekiri anyị na mba ụwa niile ọ bụrụ na ị chọrọ ikiri anyị na mba ụwa niile ị nwere ohere ije na Kpakpando TV ọ bụ na Facebook ọ bụ na YouTube ikiribe mana ugbu a anyị ga-agbapụ ekwentị ka ndị mmadụ wee tibe ya ọnụ ozigbo okwu karịrị. Gwa m afọ gị na ebe isi akpọ biko kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Ọ dị mma nna anyị oke afọ ndị ebe isi akpọ esi n'ụmụnne otu na-akpọ ngwa gaa n'iru tinye ọnụ n'okwu. biko ụmụaka ịkpọzi ebe a ha na-abịa ịghasịrị akọ na uche gị na otu isi eduzi okwu n'ihi na ha na-akpọ okwu niile na-ajụ n'isi ala chi onye kasị Chineke onye kasị nwụọ ihe dị ndụ adịghị ahụ anya ofufe ịsọpụrụ igosi mmetụta mmadụ onye na-egosi ebube agha bụ ihe ndị a niile jụrụ ha. Daalụ gaa n'ihu na-agba mbọ n'ihi ihe ị na-eme n'iduzi Igbo okwu ndị mmadụ ga-akpọtara ndị mmadụ ihe a na-akọ onye si n'onwe ya dị ka chi na mmadụ wuchi ọ gaziri ya enwere chi na-eke mmadụ wuchi mana enwere chi nke ka na-eke wuchi nke ukwu mmadụ wuchi pat mmadụ nwere ikike maka mmadụ nwere mmụọ den o nwere chi bụ chi bụ onye kere mmadụ ọ ya bụ ihe na-ajụ ha ịgọ mmụọ bụ ofufe dị igosi nsọpụrụ. Daalụ nsọpụrụ ife mmụọ igosi mmụọ nọ n'ihu ya nsọpụrụ. Igbo bụ ndị nwere ọtụtụ ihe ha na Chineke ji nwe ọgbụgba ndụ dịka ha na-akpọ ya arụsị maọbụ arụkwụsị. Ọ bụ ihe dị a na-atụ ihu ihe dị otu a ịma na ihe dị otu a ga-eme gị dị ma ọ bụ ihe dị otu a bụ ihe dị otu a.
daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Ọ dị mma, ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 09097711009 maọbụ 09023111009 09097711009 maọbụ 09023111009. Tupu anyị na-aga n'ihu maka ndị na-ga-aghọta ihe anyị na-aga Ifeanyị, ndị be anyị, ndị nna anyị kwenye na mmadụ mee alụ ọnwụọ iyi ahụ egbuo ya, o mee ihe dị anya ewe ebe a ga-akpọje ya okwuo n'ọgọ, ọ bụ na ọ bụ ya mere ihe a wee na-agọ, ewe ihe a ga-emere ya ọnwụọ maọbụ taa afọ ya. Ya bụ na onye mee ajọ ihe ewere mmụọ a ga-akọsara o metụta onye ahụ. Ị na-ekwu na ikweghị ha na nke ahụ, ikweghị na mmadụ nwụọ na iyi ịnwụ iyi ikweghị na ya ọkụ ịnwụ iyi a na-ekwu o nwere ife na-azị ịnwụ iyi. Ọ bụrụ ewere ihe na-azị gịnị na icheke gị na-azị ịnwụ iyi? I kwuru ọfụma nna, maka na dịka ndị be anyị si eche na arụsị ka a na-eji aṅụ iyi n'ihu ma ọ n'ọnya ka a na-efe, mana elofuna na ndị Igbo si na arụsị kpaa ike anyị egosi osisi eji pịa. Ịghọtago? Arụsị zuzu ezuzu anyị egosie osisi eji pịa, maka na arụsị ahụ Igbo onye aka edo ọcha dịka isikwu. N'ihe gbasara atụ asị eje ṅụọ iyi a bụ ihe ndị be anyị na-afụkwa kịta, ndị ọgbara ọzọ mbịara na-eyizu a na-akpọ lie detector. Mana ndị be anyị bịazie, ndị be anyị rụrụ ya, ndị be anyị rụrụ ya ndị natural way. Yes, iji omenala ndị bịara abịa na-akọwa akọ na akwụkwọ ka o si asụsụ Igbo miri emi. Anya na gee m ntị first before ịjụọ m ajụjụ. Ihe gbasara ije ṅụ iyi, yes, mmadụ n'ime gị o nwere ihe dị gị n'ime ya wee tụ ha na-asị kwuo ihe ekwesịghị ya bụ ihe agbada, mana aka gị dị ọchị kwụba ha n'aka gị ọtọ ịgbago ya bụ ihe ahụ akpọrọ arụsị ya ndị a na-eji aṅụ iyi n'ihu na ọbụ hapụkwa na akpọrọ arụsị na o nwere ife a na-agba, mana ya bụ ihe a na-ekwu maka a na-eji aṅụ iyi ya n'ihu ihe ahụ dị gị n'ime. So mgbe ọ na ị tụrụ asị enwere vibration, enwere wave na-agbada n'ime gị. And ndị anụmanụ debere that ndị na-asụ bekee, ịsụ bekee ji bekee akọwa asị gị ọ bụrụ ịghọta ihe na-ekwu bụ Igbo, ihe dị na hapụgodo wepụ obi gị na ihe ihe ndị ọzọ. Ihe na-achọ ịjụ gị bụ ndị be anyị na-atụ ilu wee sị onye jiri ngọngọ wuo iyi ejiri ngọngọ gbuo ya, ejiri ya na-echekwa be anyị, ọ naghị ele ewe ihe bụ na mmadụ ga-eme ihe ole. Nwanne agwa ha anaghị ikweta omebe Keke bụ agwọ mmadụ ga-ejesi na ya egwegwo n'ihe a na-akọrọ ya o jee ebe a, mana aka ya dị ọ bụrụ na o mere ihe ahụ ọ na-afụ ya, ọ bụrụ na ọnwụ ka ihe bụ afọ ga-eweta ọta afọ ya n'oge ahụ. Ewere ebe ka isi na ọ bụrụ kịta ka a na-ekwu, ọ bụrụ kịta o nwere ike ọ bụrụ kịta ọ ya ka a na-eji onye ahụ gbaa afọ onye ahụ gbaa afọ onye chọrọ iti ọnụ enwe weta ya, onye chọọ ịgba afọ onye ahụ gbaa afọ ọ bụzi na ọ gbaziri afọ ewe ihe a ga-ejidu ya na ọ dị ndụ, mana ọ bụrụ na o mere ihe ahụ ịgba afọ ya ga-afịakwa alụ. Ọkwa ịma ọ dị ma ọ bụrụ na ọ ga-akpọghachi kpọọ na 090 977111009. Ọ dị mma, anyị ga-ewe were ịnụ ihe m kwuru, onye were ngọngọ nwụọ iyi ihe were ngọngọ gbuo ya, ihe na-egbe. Ọ dị mma isi na ọ naghị eme na bonu, ọ na-eme mana ọ bụghị otu isi akọwa asị m na ọ bụ ozigbo anya mere ọ na-agba asị onye ahụ ọ gbaa afọ ya bụ ọ gbacha afọ, ọ bụzi na o meghị ha ewu ihe a ga-eji wee fichaa ya maka ihe o mere n'aka ya dị ọcha. Ọ dị mma, anyị ga-ewekwara okwu ka anyị na-eche nọnso dịka ọ chọrọ iso tinye ọnụ ya. Nọnso nwere ike ịkpọ na 09097711009. Gwa m afa gị na ebe ishi akpọ.
gbadata ya ọ dị mma ka anyị were ya ọzọ biko gwa m afa gị na-ebe isi akpọ ọ dị mma odogwu ọ dịkwa mma biko onye ka m na ya na-ekwu ọ dị mma Ọgọnna esi m ofumawa na-akpọ ọ dị mma na ekwurekwu daize na steshọn na almost ndị mmadụ na-egekarị steshọn ahụ ọfụma enwere ekekere n'igwe na ala Chukwu okike kere n'igwe na ala ya bụ Chukwu katana Igbo na ekpere okuke na-ekunye mmadụ nwa gaa n'iru anyị na-anụ gaa n'iru anyị nwere onwe anyị ochi mana o nwere chi kachasị chi wụ Chukwu okike nke anyị nwa na-efe nke anyị nwa na-ekpere mmadụ anyị ya anọkọtasị na Chukwu okike n'ọ mmadụ Chukwu okike na onwe ihe dịka Chukwu okike ka ezi ihe ndị nna nna anyị kpere ka ezi ihe nyere anyị akọ na uche anyị ji arụpụta ihe ndị anyị na-arụpụta ka ezi chi ahụ nke kụnyere anyị nwa ọkwa Chukwu okike biko steshọn a ndị mmadụ na-ege ọfụma na onwe ka unu ghara ime mmadụ daalụ ọ dị mma mana uche ya adịghị njọ mana tupu anyị na-aga n'ihu ka anyị mara ebe Ifeanyị na lọlụ ebe unu kwa akụ unu ịma na enwere onye echire anyị nwa na-efe n'ala Igbo anyị ekwere na Chukwu okike Chineke chikere chikachasị ka ihe niile onye ọbụla were chi nke ya ọ na-eji abụ ihe mee mmadụ ọsị chimo chi ga-emeela gị nke chigwe mana ewe chi kachasị chi niile Chukwu ka Chineke ka ị na-agwa m maka ya ka mmadụ maka eleta m ihe m kwuru ebe a sị m ụnụ na Chukwu ma Chineke abụrụ mmadụ nke ihe na-akpọ ya onye maka isi na onye mere nke a wee sị gị na ọ bụrụkwa mmadụ ka a na-ekwu maka ya so onye sị gị na ewere ihe ị na-efe dịka mmadụ otu anọ nkịta ndị n'anya na mmiri ka anyị were okwu biko gwa m afa gị na-ebe isi akpọ Emeka ka ị ma ọ bụrụ Emeka biko gwa m afa gị na-ebe isi akpọ eze French Ukra Cheta Sat na Banjej gaa n'ihu ihe m na-akọwa dị mma na anyị kwu Chizzy nna sị gị jidekwa aka gị iji na steshọn a daalụ nke mbụ bụ na enwere Chukwu problem ekere eluigwe n'ala nke a bụ iwu abịakwa na aka nke ndị omenala o nwee ebe dịka esi akọwa o nwee ebe agha ga-akpọga mmadụ ma ome ihe ọ na-atụ asị abịa na be anyị nke bụ ama na South South imebi ihe ndị obodo pụtara gị ajụọ gị isi n'ikwere n'iru mmadụ nke gị n'obi nke gị onwe ebe ga-akpọga gị iru ebe ahụ ịtụ asị asị ihe eche gị ofu arụ tupu o yeru n'ọnwa ahụ enyere gị aṅụrụ gị ihe a na ebe ahụ eru n'afọ nke ọzọ ọ bụla ikwupụtara ihe ị ga-anwụrịrị ị ga-anwụ ka ị ga-anwụ ị ga-eji ọnụ gị kwupụta ya ga-anwụọ mana ọ bụla ikwuru ya n'oge onwe gị aka ụfọdụ ndị ka ụmụ njanja ahụ ga-enwere onwe gị abụghị gị ga-eme ị ga-eji wee kacha onwe gị ga-enwere onwe gị ejide ekwu ihe abụ na o nwere ihe ọbụ na ndị ọbụla agbanyeghị na ọchịchị ndị ọcha ọ bụ omenala ndị ọcha ụmụ omenala debe anyị ga-emebu abịa na be anyị nwe omenala ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ ọ dị mma nọnso ọ dị mma ọ bụrụ na ị na-anụ onye ka anyị na-ekwu ọ dị mma ka anyị wekwara ya wee na-aga ndị chọrọ itinye ọnụ n'okwu anyị na-ekwu ebe a karịrị anyị bịachite azụ anyị na-apịa wee na-aga n'iru ana m abịa ndị
I went in our suggest. Odima ihe akọ ka eji agba ma ọ ka bụkwa Kpakpando ka ị na-ege. Odima ewere ndị si obodo dị iche iche wee na-akpọ anyị ugbu a ma ndị nọ na Spain na na-atị ọnụ nọ nso ndị ka ị mere iso na ndị chọrọ idozi ọdịnala Igbo. Ọ dị mma na nghọta nke gị, gịnị bụ ọdịnala dịka obodo dịka gịnị bụ ọdịnala na nghọta nke gị? Ọdịnala bụ usoro maka na n'ụwa anụnwa ndị Igbo bidoro n'akara aka. Ọ bụrụ na iweta akara aka mmadụ, ị ga-ewetara maapụ ebe onye agha na-eje, weta dị kọmpasị, weta ndị radar. Ihe niile anyị na-akpọ bụ gịnị? Ọ pụtara gịnị n'Igbo? Maapụ na kọmpasị na ụmụ ihe sikwa na ọsị ya, gịnị ka ọ pụtara n'Igbo? Asụsụ Igbo ka anyị na-asụ. Maapụ bụ ntọala. Maapụ bụ ntọala. Then kọmpasị bụ nsọ ala. Ya bụ na ijinu ka ndị ọcha ji debe nke ese nke ha jiri na chọza ka ọdịnala anyị dị otu a. Ndị ọcha siri nke ha otu anyị si nke anyị. Ọ dị mana nso dogo ndị Igbo na anụ olu a na-ege gị, anyị chọrọ ka ị kọwaa n'uche nke gị, nghọta nke gị, ka ndị ọzọ wee sokwatụ ebe ọ nọ na ya. Ọdịnala ọ bụ ihe ọjọọ? Gaa n'iru. Ọ dị mma. Ya bụ na ọdịnala anyị mara mma nke ukwuu. Ọ dị mma. Chukwu gọzie gị ka ndị ọzọ wee tie ebezi ọnụ o.
ọ dị mma ngwanụ ka anyị na-ala ọlọ na ndị ọzọ wee kpọbaza ụmụ Igbo na-akpọzi ka ha jụbazie nke ngwa ya gazie. Ọ dị mma ndị mmadụ si ebe niile ma ndị nọ na Facebook na-akpọ Smile anyị na-afụ gị ọ ga-adịrịrị gị na mma ma ndị dị iche iche nọgazi ebe anyị na-afụcha ozi unu udo dịrị unu mana ka anyị webe ndị n'ebe a chọrọ itinye ọnụ na ya okwu ka anyị na-ewere okwu ha ozigbo ịkpọ isi na ekwurekwu gị pụọ ka anyị na-anụ ihe ị na-ekwu. Gwa m afa gị na ebe ishi akpọ biko ndị afa gị ebe ka ishi akpọ onye akpọ ugo Okeke Ogboro ndị ka email ngwa gaa n'iru. Ana m anụ ihe ị na-ekwu nwanne. Daalụ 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 daalụ. Ọ dị mma Ifeanyị, kedu ihe ikwenye na ya? Esi ajụ gị si na ike ugegbe. Ekwenye m n'Igbo. Ikwenye n'Igbo. Ebe ka Igbo si? Ajụjụ Igbo ka Igbo si maka mụnwa kwenye na Chineke kere Igbo. Chukwu okike kere Igbo. Ebe ka Chineke Igbo kọwara na Chukwu na mmadụ niile bi n'ime. Ebe ka Igbo si? Ebe Igbo si. Ịnụ ha asụsụ ahụ. Igbo abụghị ebe esi abịa. Igbo bụ ihe a na-eme.